yake ndị nna anyị wa senye wa ge memene nyi ordinal. Okay. Ya ordinal maka na ale yakwo ewepụ aya mani igi we kun ya ale opume opwa ilu oke apawe ya mani iji we pa ya mani iji egbuo ya egwe ogugwe na kan iri egu anyi gwe anyi rie ezenyi ezigbake ezigboto owale gitan so no to akọ ri na friends and we which as we aragurako ah mbadike woke de ka woke sade onya bodogu na alo London ah ise ogazigo ade mana ewo kwani mazi ina friend ki woke sade kede Iri Ji maka wa be batata and kede nwele gwa EZE Okeosisi amu ade to gide mo ndị ba ya ekenekwa m unu ndị ba ya ekenekwa m unu Igbo bụ Igbo ekenekwa m unu ihe nji wee bịa n'ụbọchị nke taata bụ na ịma na ndị ba anyị si na ọgaranya ọbụla jelu mba anụ juru akpa bụ ndị ọ na-enye nyere ya anụrụ na EZE Okeosisi na-awa ji wee sị ka ntinye alụ maka nọọ ife Igbo ka anyị na-eme abịakwazi asị na IGBANKE mana anyị afụgo na ihe niile o mere ebe a bụkwa n'usoro Igbo be anyị maka na anyị ncha niile bụ ofu na ndị be anyị si na mmiri hụba ohu nyere ibie IGBANKE Igbo agbọ anyị ncha niile bụ nwanne anyị na-awa ji IGBANKE na-awakwu ji ọfọ niile ọ gọ n'ụbọchị nke taata Okwu TV and the fans of Okwu TV unu ga-ama today na IGBANKE wuti onye Igbo na anyị ncha niile bụ ofu ntị adịkwa o nwere onye akabalụ ghara ibie o so n'okwu Maazị Nnamdi Kanu na-ekwu and nya bụ okwu ya abịa na mmezu na anyị na-enisi zoo na anụnụ ọkwa ha ji n'ime filuo na ọ ya eme mana ya nke ikpeazụ anụ anyị onye ekwela anyị ekwechitere ya oke maazị n'egburu oge kedu ihe nwere ịgwa ụfọdụ ụmụnne anyị ndị IGBANKE anwa maọbụ ndị amụrụ na obodo ndị etiti ma ndị amụrụ na mba ndị ofe mmanụ kedu ihe nwere ịgwa ha na eduka ihe anụnwa mere ebe a tata tupu anyị nachie na aka onye kpọrọ anyị okwu bụ isi afọ wee maka na ọ nwere ọtụtụ ụgwọ ya gwa anyị mana kedu ihe nwere ịgwa ụmụnne anyị ndị anwa ka na-akọfụsị akọ na ha bụ ndị Delta na anyị bụ nkewa kedu ihe nwere ịgwa dịka ndị dị otu a ife m nwere ike ịgwa ha bụ na ọ bụrụ na esi na-ebu Delta na esi na-ebu IGBANKE na gị na ndị Igbo abụrụ nwanne ofu ajụjụ na-abụ ma ọ bụ ịtọ ka m nwere ike ịjụ gị unu a na-azụ eke unu a na-azụ oye unu a na-azụ afọ unu a na-azụ nkwọ unu afụghị ihe mere n'ụbọchị nke taata ihe niile a nwanne anyị nwoke kwu n'ụbọchị nke taata na m fụrụ ya and anụcha m ihe niile okwu onweghọ dị nke mma asị na m anụghọ ọfọ niile ọ gọ n'ụbọchị nke taata anụrụ m ya ọfụma ya na nwanne nke ọ bụ oke daalụ n'egburu oge ọzọkwa na nchịkọta maka na anyị ka anachi etekwa ọzọ na anyị ala akịka kedu ekpere nwere ike ikpelu nwanne anyị nwoke tupu anyị gakwa jụkwa ụmụnne anyị ndị ọzọ maka na ife anyị ji n'aka tata erike kedu ọfụ na-agụ n'isi nyanwa na ndụmọdụ na agbamume na-enye na ihe anụ oji na nchịkọta ụmụnne anyị niile ndị na-agbanye aghara kedu ihe nwere ike ịgwa anụ okwu ndụmọdụ na ekpere na ekpere okwu ndụmọdụ nwere ike ịgwa ya bụ na onye asị ya jide ka o ji ọ naghị eme ihe ọjọọ ana m asị ya jide ka o ji ebe ọ bụ na ọ mara ịbụ ụmụnne ya kwetekwa n'ihe a na-eme sorokwa na omenala maka na ị na-anya ebe a nụnwa n'ihi afụ ji dị ebe a ife niile a eji wee rie dị ebe a o wee kwete mara yes na ebe ya si bụ ebe ya si and na ya na-echetakwa ndị nna nna ya afa bụ ndị anwa kụzili anyị ji anụnwa bụ ndị anwa ka ọrịa anụ bikos na ya mara ihe ọ bụ na anyị jetara ụwa wee fụ ya ana m asị na ọ ga-adịrị ya na mma and na nke o mere na this year bụ 2024 na nke ọ ga-eme na 2025 ya aka mma ana m achọ mbọsị ọwụ na mma abịa sị na ogoro ụlọ n'obodo a and ọ ya egoriri ya ka ọ ya emekwala anyị ncha niile nọ ebe a anyị agọba ọfọgonye ọnụ anyị agọba ọfọ anyị agọnyekwarịrị ọnụ anyị daalụ na maazị daalụ chukwu gozie gị maka na otu akọrọ unu na anyị ụnụ fụ na anyị ka na-agarịrị bikos na anyị abịa ka anyị gaa na nya bụ emume anyị ji maka enwe bịa bụ awamoji and na ihe ndị ọzọ so na ya tupu anyị gaba jụba ụmụnne anyị ndị bịakwara mmemme anwa otu o siri ha n'obi so n'egburu oge na seshọn ọzọ anyị ga-abanye na abụ seshọn awamoji
ka anyị chịkọrọtagodo na nke a bifo anyị gbanyekwara ụlọ ọzọ ka o si adị daalụ. Alright, unu na anyị nụfụ na anyị na-achetegokwa azụ ka anyị wee banye na anya bụ emume anyị bịara maka ya bụ awamoji ndị IGBANKE na unu na anyị EZE Okeosisi mgba bito ka ị bịara ebe nso ka ịkọwara anyị daalụ ka ịkọwara anyị ka o si adị. taa na iri ji ọhụrụ na-eli n'ọtọ na-ekwụrụ ọtọ na-ewa ya ma iji na-eri ibe oke tupu ịtụwasị mma na ebe ji anụnwa dị, kedu ihe awamoji anụnwa pụtara n'omenala ndị IGBANKE na ọdịnala ha and n'ihe ha believe? iri ji ọhụrụ, ịwa ji ọhụrụ wụ ihe ọdịnala, ihe ọpụa na inwe obi aṅụrị maka na onye sụọfịa ubie ogbu ya iji, onye sụọfịa ga-akpọ ọka, onye sụọfịa ogbu iji ọkwụkwọ ọka, ọkwụkwọ ọkụrụ, ọkwụkwọ ihe lecha karị hụ kacha nị wụ ezi gị maka na ịwaghị nwata gị ụgbọ na ekwa agwa enya ya ka ndị nna anyị wa ga ememe na anyị ọdịnala ya ọdịnala maka na ala ya kwa ewepụ ya ma n'igi wekwu ya ala opu ome ọpụ ilu oke apawa ya ma n'iji wepụ ya ma n'iji egbuo ya egwue ogwugwe na ka anyị ri egwu anyị gwe anyị rie eze IGBANKE eze gbọtọ ọwale gitan anyị lecha ndị IGBANKE wụ ndị oke onye oru onye karụ ọwa na ụmụnne gị ụmụnne eri ya nga akpọkọ mezi ụmụnne m ndị riebeni hụ na nwanne m onye ọwa, hụ na nwanne m onye Ọkịja, hụ na nwanne m onye Anam, hụ na nwanne m onye Agụlere, hụ na nwanne m onye Ebenebe, hụ na nwanne m onye alọ ebe ngige wa abịa anọ ka m ndị alọrị mma ka nna alọ o nwere ihe ọjọọ wee mee wee m ụlọ biri nke ofe ụmụnne m ekele m nwanne m n'ọrị na mma. daalụ na etufuru oge biko unu na anyị fụ na o ji nwayọ kọwasị anya bụ ji pụtara na omenala Igbo and omenala ndị IGBANKE na ji bụ onye sụrụ afịa ga-ata ọka ya bụ if you no work no go chop ya bụ ihe ọ pụtara. Kịta bụ the reaping time ọ ga-eji enwere ihe ubi anọkọwasị gịnị na ọkọwasịla ebe anụwa so na anyị ga-abịa ka anyị gbuwe nya bụ ji ka anyị tagharịa n'ọnụ.